cha Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwezuonu. Ọ bụ nwafọ Igbo na-ekwu okwu. Afọ m bụ Udochukwu Kenneth Amanfo. Abụ m onye awọ mma nke dị n'Imo steeti. Anọ m na mba Amerịka wee na-akwalite omenala Igbo. Eji m ohere wee na-ayọ onye ukwu wee na-ayọ onye nta wee na-asị unu bikono. Ọ bụ na m na-agbasa ozi ka unu nyere m aka wee na-agbasa ozi a maka na ozi m na-agbasa bụ ozi ọma. Ọ ma na n'eziokwu na ọtụtụ ndị mmadụ kpọrọ ụmụ Igbo asị. Ọtụtụ ndị mmadụ ejighị obiọma wee na-esoro ụmụ Igbo. Ọtụtụ ndị mmadụ enweghị ihu ọma n'ebe ụmụ Igbo nọ. Ha na-ahụta ụmụ Igbo dịka ndị ọjọọ, mana n'eziokwu dịka ha na-eche banyere ụmụ Igbo abụrụ ihe anyị bụ. Otu ha na-eche maka anyị abụrụ ihe anyị bụ. Anyị bụ ndị ọma Chukwu gọziri agọzi, ndị ọma Chineke siri n'ụbọchị ọma o kere ụwa wee kepụta n'ala dị mma. Anyị bụ ndị Chukwu nyere ihe ọma, were ihe dị ụtọ na ihe ọṅụ wee gọzie. Anyị amarọ ihe mere ọtụtụ ndị mmadụ ji nwee obi mwute n'iwe ọkụ na ebe ụmụ Igbo nọ. Mana eji m ohere wee na-ayọ unu bikono, ka unu bụ ndị na-adịghị anụ asụsụ m, unu bikono ewezirila anyị nwa bụ ụmụ Igbo iwe, maka na ọ bụrụ anyị mere ụwa, ọ bụrụ anyị si Chukwu gọzie anyị, ọ bụrụ anyị si Chukwu mee anyị ka anyị bụrụ ndị dị mma. Ejikwa m ohere wee na-ayọ ụmụ Igbo niile dịka anyị na-akwado ekeresimesi wee na-asị bikono ndị Igbo niile gaala ụlọ ka onye ọbụla were ịgbado aka na ntị na ifi aka n'anya wee jee njem n'ala Igbo. Bikono dịka unu ga-aga ekeresimesi, unu mana ọ bụ oge ọtụtụ obodo na-eme emume dị mma. Ọtụtụ obodo na-agba mgba, ọtụtụ obodo na-eme mmanwụ, ọtụtụ obodo na-agba ekeleke, ọtụtụ obodo na-agba ọgba mgbada. Ejikwa m ohere a wee na-asị ndị ọbụla ga-eme mmemme ọbụla ha ga-eme na ekeresimesi a na-abịanụ wee na-asị bikono ka ihe ọbụla unu na-eme ka ọ gaa ọfụma. Ana m ayọkwa ọha na eze si biko onye nwere ihe ọma ọ ga-emere nwanne ya ya mekwere nwanne ya. Jiri na anya ọma were hụrụ ibe unu, onye megidekwele nwanne ya bikono, maka na onye gburu nwanne ya ihe ọma emeghekwara ya. Otu a si yọọ bikono ka anyị menu ya ma nagbata ọdịmma na ịhụnanya na udo n'ala Igbo anyị nyere ibe anyị. Ndewo na ụmụ Igbo nke m.